ụwa na-adagharị kwa ụbọchị, ma nkụzi ndị eji ebi ndụ na-adịgide ka ọ dị na mbụ. Nwa azụrụ azụ bụ ngọzi. Kụziere nwata taa n'ụwa dị omimi, amamihe na nzuzu ka eji eso ya. Ịgbasi nnọọ mbọ ike dị mkpa, na-echefughị n'ụwa bụ aja. Ihe ndị ahụ nne na nna gị kụziere gị mere gị ihe ịbụ taa, kụziekwara ya ụmụaka gị. Amamihe anaghị ata nchara, ọzụzụ nwa abụghị ihe egwuregwu. Kụziere ụmụ gị na onye a gị na ya bi n'ụlọ nwere ike ọ bụghị nwanne ha, kama ọ bụ mmadụ ibe ha. Ha elelikwala ya anya, kama ha kwanyere ya ugwu. Kụziere ha na ije ụwa na-aga ka agwọ, ka ha mara anya elere ele na nke arọrọ arọ. Doo ha anya na o nweghị onye ụwa tọrọ ute ebe ọbụla. Gwa ha mụta ihe dị n'ụlọ ma mụta nke dị n'ezi. Gwa ha na onye jite akpịrị ya aka ọ nọte aka n'elu ụwa, nke onye nwere ya ju ya afọ. Chetara ha na baa taa ma nwee echi bụ ndụ furu efu. Ha mara na Chukwu dị, na ngwere hapụ ukwu osisi aka akpara ya. N'ime ihe niile, chetara ha n'ụwa bụ onye na nke ya, na akara aka niile abụghị otu. Onye ọbụla mara nke ọ na-eme. Ndewonu, abụ m Nwada Sọpụrụchi Ann Alugbe. Nọdụnụ mma o.